Ndị ọrụ oyibo ala Nigeria ka ndekwu ha na-azọpụ ọkpa dike nye ịdị ka ndị ogbo ha ndị ọzọ na-emebe nke ọma na mba ụwa dịka ọ na-ejikere ịnọbịa na agba nke mbụ nke ọgbakọ ndị ọrụ oyibo mba ụwa bụ nke a ga-eme na ngwụcha ọnwa na Abuja. N'oge ọ na-ekwu gbasara nke ahụ nye ndị ọrụ nta akụkọ, onye isi ndị ọrụ oyibo n'ala Nigeria bụ Oziakụ Didi Esther Walsin-Jack mere ka amata na ebe ọgbakọ ga-abụ otu ihe ga-eji wee chịkọta mmemme izu ụka ndị ọrụ oyibo nke afọ a. Onye nta akụkọ ABS na Abuja bụ Ekwuputala wetara anyị akụkọ a ka o si wee gaa. Ụbọchị abụọ nke enyere isiokwu ya aha ikwugharị imepụta ọhụrụ na ịgbapụ ọsọ ga-akpọlite ihe karịrị mmadụ 5,000 gụnyere ndị na-eme mgbanwe, ndị isi na ngalaba ọha na ndị mmepe si n'Afrịka dum n'ụwa niile. O kwukwara na onyeisiala Bola Tinubu ga-emeghe ọgbakọ ma ọnwa Juun dị n'ụbọchị 25 na Eagle Square. Mmemme ndị ọzọ n'izu ahụ gụnyere ekpere okpukpe dị iche iche, njem ọmụmụ, mmemme gbasara ahụike na emume onyinye iji gọzie ndị ọrụ gọọmenti ji ọrụ ha egosi mma. Onye isi ọrụ gọọmenti kwusiri ike na atụmatụ a kwụ n'ahịrị n'atụmatụ 2063 nke African Union nakwa na ọ na-agbaso usoro mmegharị ọrụ gọọmenti dị ugbu a n'okpuru atụmatụ etiti maka mmegharị na imejupụta atụmatụ ọrụ gọọmenti. Site na Abuja, Princess Ekwuputala, akụkọ ụwa ABS.